The men are out. Eastern Security Network are out. Look at the men are out. The men are out. Eastern Security Network. Onye ọbụla bụ nwa afọ Biafra tụsara m ozi a n'ihi na eto dike na nke o mere ya emekwa ọzọ. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Ndị otu ọrụ nchekwa Eastern Security Network ESN n'aha nkenke abanyela ọrụ mkpocha na nzacha n'ọtụtụ ime obodo bụ ebe ndị ugwu ndị ọchịehi gburula ma chụpụ ọtụtụ ụmụnna anyị n'obodo ha izu ole na ole gara aga. Ha mere ka ọhaneze mara nke a site n'otu ihe onyonyo bụ nke ha wepụtara ebe ha bidorola ya bụ ọrụ. Dịka ha siri kwuo, ha si na nkwa ha na-ekwe ụmụ Biafra bụ na o nweghị mpekere ala ọbụla bụ ala Biafra nke a ga-ahapụrụ ndị Fulani. A sịla na Solex si kama lere onyonyo ya. The Fulanis has conquered this village. They deserted so many. In fact, they killed uncountable number of people. They are bringing in the Fulanis, Janjaweed jihadist system into our land. But we've promised them that not even all of our landed properties will be given to them. Not at all, not in this life. It's not going to be possible. Look at it. People have run away. Their properties, everything. Look at their homes. So their homes everywhere deserted. The men are out. Eastern Security Network are out. Look at the men are out. The men are out. Eastern Security Network. The real men are out. The real men are out. Look at it. We are going into the forest, looking for them. The men are out. We are looking for the Fulanis. This is how we've been going into the forest, looking for all of them. In the Zuga, the enemies will run away. The enemies will be destroyed. Akwehụla ya bụ ihe onyonyo. Ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị gị onye na-eso ebere anyị sonye ekelekwa gị. Onye asị gị jide ka iji. Maka na onye asị ya jide ka o ji mara na ka o ji dị mma. Ekpere m bụ na Chineke nna ga na-agọzi gị na nọnyere gị ọpụpụ gị na mbata gị. Gaa taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị nke nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ọ bụrụ na o nwere ihe na-eme n'ogbe gị bụ nke ị chọrọ ka anyị tinye ọnụ ka ụwa mara ihe na-eme, ị ga-akaba arụ ka ị tụọ anyị ihe onyonyo ya n'akara ekwentị ka ị na-ahụ n'iru onyonyo gị ugbu a. Ma ọ bụkwa na ọ bụ na ị chọrọ ka e mere gị ihe ọbụla dịka business advert, birthday shoutout ma ọkwanụ jingle, ị kpọtụrụ anyị na ya bụ akara WhatsApp ka eme ya ka o yi ife. Igbo ndị ọma njem ọnụ ekenekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwa na-atụsara m ihe onyonyo na-apịrị m aka na share button ka ụmụnna anyị bụ ndị a chụpụrụla n'obodo ha ka ha mara na olileanya dịzi nso. Daalụkwa ndị nke m, udo dịrị unu.